ibe ahụ na-akawa arụ, ibe ahụ na-akpata o, ibe ahụ na-ewute o, ibe ahụ ị na-agba mbọ mana o nwere ebe ị na-agbata ma osi ikwu nne ma osi ikwu nna tata ka o ya ebi ise na okenye ṅụọ nkwụ okwu eziokwu agbọghọbịa ṅụọ nkwụ onye nwoke ibe nwoke na-ayị ya na nkịtị na-abụ ikorobịa ṅụọ nkwụ onwe iru nwoke nkwụ ka anyị ji wee bịa tata wee kwụsị n'ọya bụ ọgwụ nwa nkwụ mee ibe agwara ya ọgwụ dịile ya ma na nsọ niile ọgwụ dibịa bụ agwụ ele dibịa kwụsị ọgwụ ma ọ dịrị ile ọ bụla aja mbe na akụkọ na-anị iyi nwazi ibe dị na anọ ọbabịa tinye aka ka ọgwụ nwa m gwara ụnụ ka o lee ise amaka ya emere ụnụ ncha ise ntụ anyị sikwu ka o esu wee dọọ emekwa ọ ya eme ntụzisigbo na-eke tụọ ka o esu wee dị ise nsogbu n'olie tụọ ka o esu wee dị ise nsogbu na ahụ tụọ ka o esu wee dị ise aga na-anọ ụzọ na-anọ n'olie n'afọ na nkwọ ụgbọelu ụgbọelu emekwa ọ ya eme ijele ọcha alụkwa na-agụ ngwama ya emeela anyị ncha ise anyị agọọ na-eke gọọ n'olie gọọ na agwa gọọ na nkwọ wee kwuo ozi ozi anyị si na anwụrụ ọkụ ya lue n'igwe ntị ise na dibịa na-agwụka bụ na ndị ọgwụ agwọ lelere na dibịa kwụsị ọgwụ ma ọ dịrị ile ọbụla aja mbe na akụkọ na-anya iyi mana eziokwu okwu ozi ibe niile dụrụ ọba ba ji ekunye kaba gbaa ọgụ ụfọdụ si obodo dị iche iche ụfọdụ si Abuja ụfọdụ si Lagos ụfọdụ si East ụfọdụ si West ụfọdụ si North wee bịa anyị wee kwụsịela anyị ji wee kwụsị ọgwụ ele aka onye ejekọ wee dị ise gbaa ọgụ ise ya gaba nwata dibịa ozi eziri anwụrụ ọkụ lue n'igwe ntị nwata dibịa PPP nna ọgwụ ya ya dị ise obi ka anyị jikọ ọnụ ka obi na-abụbụla ofu ise ka ọ lapụ ebe aka kata ogbu onye awara ibe ibe ise ọkwụ ụtọ ka anyị na-ekwu maka na o nwere ka ọ dị na nwaanyị na nwoke na-eme ọgwụ nwoke na-eji eshit ya chọrọ ụdị ibe ahụ ya chọrọ ka obi bụrụ ofu ise ya ka anyị ji gwa ọgwụ a wee kwụsịela anyị ji gwa ka o eji wee dị ise ka anyị kwue ka ọ ya dọọ emekwa ọ ya eme ọma mere ụnụ ncha ise PPP ala na-azụ nwa o mepụrụ onye a na-abịala alị mmanwụ na-agụ alọ nya ka egbe ibe imerie nna a na-agụrụ ibe imere ọnụ n'elu mgbe niile nwata nwaanyị nwa kwuru n'ọgwụ a ya adụ ntụ ahụ osogbu ise mgbe gwa ozi ibe niile m kwuta ya gazie ise ọgwụ dị ile ya ma na nsọ ise ile ọgwụ dibịa bụ agwụ ele dibịa gwụsị ọgwụ ma ọ dịrị ile ọbụla aja mbe na aja mbe na-ebe akụkọ na n'iyi mana eziokwu ya bụ banza mana ya na-emere ibe banza na ihe anyị niile bụ orijinal mana eziokwu ọ bụrụ na ọgwụ adịrị ile agwụgwọri ya ọgwụ na ọgwụ dị adọ mana eziokwu ma okwu osi ntụ anyị kwuru ka ọ ya dị ise ụbọchukwu gbere n'ụgbọala ọ ya emekwa ọ ya eme wee kwụsịrị mụọ ya dibịa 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 Ozigbo ndụ dibịa obere chukwu eze ọbara tụle ozi ezi anwụ ụlọ ọkụ ya lụrụ akwa ọba ise afa karịa dibịa ọgwụ ndị mmadụ Ya nwee gazie. injinia na moto nwee injinia Ya na ụlọ gazie. nwee injinia na ọgwụ PPP akwa inwe ego nwa ọgwụ alọ ma mma agụ alọ dị ndị agụ alọ chi nwata kweta ka ọ bata nju afọ na mụ kwụsị kama ibere ya eme odogwu ibe ike mee ise na mụ bụ ọgwụ a na-agwọ m agwọ na kama ọgwụ m gwọrọ ahịa dị ire kama ibe dị bụ ọgwụ eme mana eziokwu na ọgwụ anyị ji ọkụka ya egbuori ebu na ọjọọ ebula ya egbuori ya egbu ọdọ ọ bụ na olezie dị na ọ dị niile anyị ekopụta ya pịa ya ịtarị na ọ ya bụ nwata mee ihe mana o metara pịa ya ịtarị ntị ya wee dị ya mana eziokwu na ihe anyị na-egwu tata bụ ka ọgwụ a dị ile ise na nwanne anyị bụ onye amị banki ya agbagotago
mana ebe na-eti ya bụrụ ebe ọ chọrọ ka etinye ya n'ọfịs ọ ghara enweta ego. She need big office, no be what you want. Yes. Line ka ọ bụ n'amị bụ ndị isi brigade. Ya ka ọ bụ na line. Brigadier General. Si na ife ọ gwara gị bụ ọgwụ ka ihe eme. Nọọsụ na ọ bụrụ na ya bụ na enyela nke nwe ọ na-achọ. Ọ bụrụ na enyela nke nwe ọ na-achọ. Na ọ ya abịa n'ụdị pụrụ iche bịa kene. Mgbe kwuo si na o ruru ibe anyị lụrụ ndị mmadụ. Pere mpe. Ebe anyị gụgidere gota 99 or 100 ya abịa. Makorikori. Ya agụkọ ọgwụ ka nga ọgwụ ndị nwa. Iwe niile ada ebe nwa bụ ọgwụ. O nwere ebe nja na-arụ. Na ọgwụ ọbụla ebuka ebe a na-arụ ọrụ. Ọ bụ na ọ na-arụ ọrụ anyị eduwo ya. Ya ma na ọ na-arụ ọrụ. Mgbe gboo si tata na-enwe na ọgwụ anyị ebido tata lebe. Ibe agwara gị bụ ọgwụ ka ị ga-eme. Nwata dibịa. Inwe ọgwụ mekwuo ụmụ ego ọgwụ mere dibịa ji ebe na Facebook ọgwụ ndị ọzọ na-esozi ụnụ azụ ọgwụ na ọgwụ ba Facebook onye dị na-ekwu si na na ndị ụka na-amasị anya Dibịa bago n'iru akwụkwọ ka emebe ọbara ọra anyị na ndị ụka na-amazi aka Agbọghọbịa nwa nkwụ agbọghọbịa nwa nkwụ darịrị na-ayọ ya ọ ya enye ya ewe ọbụla na nkịtị na-abụ. oke nwa nkwụ okwu eziokwu nne nwaanyị nwa nkwụ ọgbaba egwu ebe nkwụ mere rie nne a na-agụ ebe nkwụ mere ọnụ na-abụ ikolobịa ya ọtọ ibe o mere eyi ọtọ ọtọ ka nna ya gụbụ ọda lụọ asị ọda gụbụ ọgwụ ijeme ihe anyị kwuru ihe anyị kwuru bụ ya bụ onye amị o nwere level ọ chọrọ o nwere ebe ọ chọrọ ka etinye ya o nwesịrị 6 years ọ leta ya na soja mana o nwetabeghị ihe ọ chọrọ na ndụ mana o nwere ọfịs na-abụ ọ sị na ọ bụ na-etinye ya mana ịmana ive niile ọ na-achọ ezugbo ya nwekwu ozi ntụ o kwuru ya ntụ akọ ya ọ bụ na ya bụ ire emelọ amalị m na mmadụ ebe enwere iwe ọ na-arụ ozi ka anyị gọrọ n'eke ka anyị gọrọ n'olie ka anyị gọrọ na abụ ka anyị gọrọ na nkwọ anyị bịa na mgbọrọgwụ na anụmanụ niile anyị ji wee gwọ ọgwụ ma faya adịla amoosu ọbụla mere na ọgwụ ma amụ na ọya adịla tata ya bụ amoosu na ebe ụzọ anyị kwuru ebe ọya adị na ebe ọbụla ma nkịta ọbụla na-agbafe menlodu mana o nele anya moto wee ọya akegbu ya amoosu ọbụla ya eme na ọgwụ nwa ama nrụ ọrụ ọgwụ nwa tigbuo onye bụ amoosu ọzọ nwata a na-aya eze ọ na-akọnsida ọgwụ ụbọchị abụọ ọbara ọla na gị na-agwọ ọgwụ ọ na-akpara agba aka n'ụwa niile akwa onye ọgwụ ka ị na-agwọ onye ọbara tụrụ dibịa na-eme ọbara ọra bụ ọgwụ mmanwụ na-abụ arọ ejitete ọla ya bụ alụsiri n'ọka o ji ala agwa na okwu asị maba na-egbu awa ka ntụga nna tụtụrụ ogbe abụ chi nwata kweta ka ọkpata nju aba ọlọka na alọrọ nne onye la nne ya na ibe ya eme onye mkpụrụ mmiri ịbalụ mba na nke ahịa apịa ejeke nje ya bụ n'isi ijele ya mere na na-eburu mma n'isi ijele maka ejeke nje ya adụbụa na abụ ndị ntịdọ ọpẹtẹ nya ka ngwe na jari na ọnwa ji etili owo ogwu ji aba n'ime na ọ bụ na ogo isi adịrị ụmụakịrị ka ụwa na ala ezigbo okwu ọ bụ na mmụọ mere iwe ji bụrụ mmụọ mmụọ ara ekwuo n'ọbebi
maka na Ikenga a na-alụrụ ọrụ ụmụaji ya si n'ọbebi ka ba jeje bụrụ bebi a wee gwuru egwu mana Ikenga na-alụ ọrụ ka o si kwesị ịrụ ọrụ ụmụaji bụ ya egwu aba alụ mana ya bụ Ikenga na ọrụ mana ọ bụrụ na ọ na-alụrụ ọrụ ọfụma ụmụaji ya ejeje kuru ya si ka ba kuru bebi mgbe kwụsị na Ikenga anyị n'ọrụ ọdị ya abịa ebe nwa na ome ntele aka ihe abịa wụdị Thanksgiving ntụ anyị sukwu ntụ akụ esu ọdị otu esi anwụrụ ọkụ ya na onye gbe nwata dibịa PPP Power pass power. mmanwụ na-agụ arọ nwoke Akwa-Ọba Akwa-Ọba dike Ikenga adịghị na ụmụazị eche na ọbịbị you don't do you should go outside talk open this now chop that one go outside talk finish you do am like this you see ya go outside saa aka ahụ nke ọzọ tagwa ya n'ala ị na-enye onye onye oluzi nke ya gwa n'iro were ekwu okwu ekwusi okwu efupe ya ka fevọsi aka n'isi aka ekpe wee bịa ifeọma merụ na nka niile ọ bụrụ mmadụ ka ị bịa ịkpa avọ onye avọ amụ ka ịlabụ ihe na-alụ amụchi glori mmadụ nne mgbagabelikwu ebe chi maka aga ahụ na-adụ mma na-inwe họteelụ ụmụ nwaanyị na-anezi aja alụ ọ na-ezi okwu ọlanaeze ọmụba akwa ka akwa onye ọbụla tụrụ na-eme ọbara ọla bụ ọgwụ onye adịrị ebe mụ na-agwọ ọgwụ kweta na mụ na-agwọ wee ruo echi nkwụsị ịgwọ ọgwụ anwụrụ m ọgwụ ka m ga-eri iwe ọgwụ mere ọlanaeze malụ m mgbe m ji ekwu na mụ na-agwọ ọgwụ na-akwụ onye ọgwụ maka na ịkpọsịa mụ na iti ilu ọgwụ ahụ ịmarụ na ịkpọrụrụ ebe ahụ n'isi bụ ka ị wee marụ na-akpa and ọ bụrụ na ife m ji ekwu ya bụ ọ bụrụ na ị laikiri m ka itido ọ bụrụ na ị laikiri m ka itido onye ka ọ ya bụ nkwụsị akpọ m na mụ bụ onye ọgwụ ka ị marụkwa na onye go na ya na-emekọ ibe bụ sọ ọgwụ ka ọ na-agwọ ndị ụfọdụ na-asị na ibe nji adachi ndị mmadụ ibe bụ ka ndị mmadụ laiki ya adama alaikikwa mmadụ gụnwa ndachi ife ahụ o nwere ike ịbịazie ka ịfụ masị onye dachi ewu ife inwe ike 2 years ifube from face to face ibe nji nyewu ife afọ bụ na mmụọ si mụ nye uye mana ọ sị na mmụọ asịrọ mụ nye uye ụdị fọmantị ọsọ ọgụ bụrụ bịa mmenyela ọya adamenye mmadụ ibe ka mmadụ laiki ya m ụfọdụ mbi ga-aboto ụfọdụ mbi ga-meshin ụfọdụ nyere ego ụfọdụ mkpọpụ obodo oyibo na-achọzi ka bafụ m face to face mana fafụben since 1 years ma 2 years ụfọdụ ọ maka ndị si na ibe nji enye mmadụ ibe bụ ka mmadụ wee laiki ya m achọrọ m ịma ana m enyekwu m onye ilo m ibe ọ mmụọ m sị m nyewu maka na alọbụ na-agụdụ n'isi iriri nne the worst enemy m afọ maọbụ the worst onye ahụ ife iru na enemy m ma ike echi niile ọ bụrụ mụ na ya na-erigo na-anụkọ mụ abụ mmụ eso iru na-abụ ebe m gbute ka m na-egbu yalụ ya dụọlụ na mma iwe echi ya zere mana onye nọlọka n'ụwa ọbụrụ ka na ihe ahịa ahụ ahụ n'ụwa ri nne mana gbaa mbọ ka ị soro na ndị na-egwu ibe ime nwụrọ na ikolobịa ịgabekwa 30 40 mmemme nwụrụnwuzikwa ya maka na onye atụnwụrụ ụtụ ọkụ na ikolobịa ọ na nka ka ọ ya atụnwụzi ụtụ ọkụ bụ ka nna ajụ sakene m ajụjụ a ikunite ibe omebe trenin gbaba bọọlụ jebe akwụkwọ soroba jebe ya azụ mfuchọ ka edo gara gara mmalụ na-akpọ mmalụ na-ede nwere ibe njikwu
kịta itonite ibe uje na-agba afa na-ajụ ese soro gbaba afa jụba ese mara ibe bụ akara aka mara ibe ya bụ ime ka ọ gaziere gị mfe ilu obe ọtị ka ịbara nsị ya na-eri iwe mana obere oge a na-asawa isi wait for the God's time. God's time is the best. Oge Chukwu ka mma ihe na-aka nka ị na-eme eri ị na-ekwu eri onye awara ka agba anọzikwa na nchọ kịta bụ time to show olugo mgbe eji achọ chọzie kịta ka ọ lụọ nọmba akwa bụ 09090941375 maka ndị na-eje na Facebook kọpịrị nọmba ọzọ na-enyekasị nsogbu si na aba na-akpa akwa na awa tiri akwa ego adama anakwa mmadụ ego online ọzọ m bụ nwa dibịa ya so getinalụ m ego ọ bụrụ na m alaikiri ego mana aja eji nyere ndị mmadụ aka maka na ndị agha na ego online rinne and ọzọ dị ka ibe bụ na adama eme ife wayo mma alaiki ịchọ ka mmeriwe ife ịbịa face to face udowanya na ọmụmụ ka ị hụrụ ịkwụwa m ụgwọ ịnọlụ fụ ka esi alụ ọrụ ụfọdụ ndị dibịa ya narụwa ego sị na aba na-alụ ọrụ ferie the money fa agwa na aba alụgo ọrụ mana o nwere ibe ba alụrụ bụ ndị ejeje gote ọjị na mmanya ọkụ beruo ekpere n'iru mmụọ mana ego inye ebe ego eje lụrụ nnekwu ọrụ ọsụ na ọlụgolu ọrụ were anya afọ ife a na-alụ ọrụ bifo kerie ọrụ onye ka ndị alaiki ọ bụrụ na ị chọọ ka mmerụ ibe zite mmadụ ma ịbịa abịa onye lọ m mmebe ka mkpọba onye kpọ na fon ajụ anya ka ebe alụrụ ya ka alụ paaka nkụ mana ife nji eme ka ịbịa abịa o nwere lizi ịbịa kwuo were ọnụ ugwo mmụọ anụ ọ bụgodo mmadụ ka ịsa ndị onye afọ ekwuchitere uwe ọnụ maka na akwa adụbisi akwa ọbadike ize nwa bụ nọmba akwa ya na-ekwu maka ya 09090941375 ka m kpọọ ya ọzọ 09090941375 ọ bụ na onwe nọmba ọzọ ị na-akpọ ọkwọ skam ize nwa bụ nọmba Akwa-Okuko Tiwara-Aki na anị ọba eze ọbara tụrụ dibịa na-ebu ọbara ọra bụ ọgwụ PPP Power Pass Power Senior King of Devil onye ka a na-akpọ Solution Ground Akwa-Okuko Tiwara-Aki na anị ọba ọnya onwe nọmba ọzọ ịkpọ karịa nọmba a mkpọrọ ebe a kịta ọ skam ọ wayo ogburu gị akwa na-analụ mmadụ ego online ya gazielu onye ọbụla gazielu nwoke gazielu nwaanyị